Akwụkwọ Ọpụpụ isi nke 24. Mozis kọsịrị, "Rigo okwute Jehova gị onwe gị na Erọn na Nadab na Abihu na ọgụ mmadụ 310 sitere na ndị okenye ndị Izrel. Unu ga-akpọkwa isi ala n'ebe dị anya." Ma naanị Mozis onwe ya ga-abịakwute Jehova nso, ma ha onwe ha agaghị abịaru nso. Ndị m agaghị esokwa ya rigota. Mozis wee bịa kọọrọ ndị Izrel okwu Jehova niile na ikpe ya niile. Ndị Izrel niile wee zaa n'otu olu sị, "Okwu niile Jehova kwuworo anyị ga-eme ya." Mozis wee dee okwu Jehova niile n'akwụkwọ. O bilie n'isi ụtụtụ wee ebe ịchụ àjà n'okpuru ugwu ahụ, ya na ogidi 12 dịka ebo 12 nke Izrel si dị. O zi ụmụ okorobịa na ụmụ Izrel, ha wee sụọ àjà nsure ọkụ, chịrịkwa oke ehi chọrọ Jehova àjà abụọ àjà udo. Mozis wee were nkere ọbara ya tinye n'ọkwa dị iche iche, nkere ọbara ha ka ọ wụsara n'ebe ịchụ àjà. O were akwụkwọ ọgbụgba ndụ ahụ gụọ ya na ntị ndị Izrel, ha wee sị, "Ihe niile Jehova kwuworo anyị ga-eme ya, nụkwa." Mozis wee were ọbara ahụ wụsa ya n'ahụ ndị Izrel sị, "Lee, ọbara nke ọgbụgba ndụ ahụ nke Jehova gbaworo n'ebe unu nọ banyere okwu ndị a niile." Mozis wee rigo ya na Erọn na Nadab na Abihu na ọgụ mmadụ 310 sitere na ndị okenye nke Izrel. Ha wee hụ Chineke nke Izrel, ma n'okpuru ụkwụ ya abụọ ọ dị ka pavement eji nkume safa eme. Ọ dịkwa ka eluigwe onwe ya na ịdị ọcha. Ma o setịpụghị aka ya megide ndị ahụ a họpụtara n'etiti ụmụ Izrel. Ha wee hụ Chineke anya, rie ihe, ṅụkwa ihe ọṅụṅụ. Jehova wee sị Mozis, "Rigokwute m ruo ugwu a, nọọkwa n'ebe ahụ ka m nyekwa gị nkume abụọ ahụ dị mbadamba n'iwu m, na ihe m nyere n'iwu bụ nke m deworo ka ị wee zie ha." Mozis wee bilie na Joshua onye na-ejere ya ozi. Mozis wee rigo n'ugwu nke Chineke, ma ndị okenye Izrel ka ọ sịrị, "Nọdụnụ n'ebe a na-eche anyị ruo mgbe anyị ga-alaghachikwute unu. Ma lee, Erọn na Hur nọ n'etiti unu, onye nwere okwu ya bịakwute ha nso." Mozis wee rigo n'ugwu ahụ, igwe ojii ahụ wee kpuchie ugwu. Ebe Jehova biri n'ugwu Sinai, igwe ojii ahụ na-ekpuchikwa ya ụbọchị 6. O si n'etiti igwe ojii ahụ kpọọ Mozis oku n'ụbọchị nke 7. Ma niile ebube Jehova anya, ọ dị ka ọkụ na-erichapụ n'elu ugwu ahụ n'anya ụmụ Izrel. Mozis wee baa n'etiti igwe ojii ahụ, rigoro ugwu ahụ. Mozis wee nọ n'ugwu ahụ ọgụ ụbọchị 2, ehihie na abalị.